White is the abia kwa mazono biko welolu mu malemu DJ Ifonye nemene n'ụwa ya ka Chukwu zagozi ya n'uwe Ifonye lalu n'ụwa ya ka Chukwu jebuli elu n'uwe Yo egwu amala sele Ife Chukwu kwuru n'ụwa eziokwu n'okwusigono Ife Chukwu delu n'ụwa eziokwu n'odesigono Maka ife Chukwu kwuru ya ga-emelele no Ife Chukwu ya ga-emelele no Chukwu sị na ị ga-ebute ike eziokwu na ị ga-ebute ike Ọ bụlụgo n'ọsọ afịa ka ị na-agbanụ Ọ bụlụgodu pịa nwata ka ị na-elenụ ma anya bụla n'ịnọ nkịtị ndị na-emesifu ike ọgwa ntafụ ka mụ na-akụla egwu ndị na-elisi ike ọgwa ntafụ ka mụ na-akpọ n'egwu ọ bụ onye ka mụ na-ekwu okwu ya ọsọ ndụ Peter Chinagọrọ m Senior Rollins Katastan Prince onye ọma onye na-ekwu nwere ife ọ na-eme onye ọma si ụmụ ọnya ha torodo mba itoli Katastan Prince nwa Chitulugo Katastan Prince nwa Chimeleze Olise mego n'oge ọgaranya Katastan Prince onye egonu Katastan Prince na Thailand Senior Rollins Thailand King onye metụ ife egwu anya agụọlụ ya egwunu onye metụ ife egwunu ya anyị echieli ya egwunu maka onye mele ofu maka na akụla akanụ ị na-anụ ka mmụ na-ebe n'egwu Senior Rollins ya eso n'ife na-alụ akụkọ gị na-akọ ihe okoko Katastan Prince onye ego ị na-anụ ka mmụ na-ebe ekwamaka mụ na-etinu show contact na Kazakhstan ekwumowo na Thailand yo egokwunu na-emesifu ike ngwenu gba agbalibe egwu m egwu onye onye ka mụ na-etinu ị na nnukwu ịgbam Katastan Prince ye obele mgbachukwu na-emeli ife obele mgbachukwu na wariro ndị niile na-ele gị anya ọdụda ụkwa ha ga-ada ndị niile na-eso gị imi ha ga-agbanwụsị maka na chi gị nọ mụ onye chi gị na-agọlụ gị chi gị nyelu gogo mmiri malụ gọsara ya alụ Katastan Prince ye nnukwu anụ nwere obi ye odogwu nwere obi eji achụ ego nụ 247 eziokwu nwoke nọ n'ọlụ oyimu n'ofe folezi man ozi ego ji mba Katastan Prince nwa Chitulugo Katastan Prince nwa Chimeleze Olise mego n'oge ọgaranya
Kazakhstan Prince onye ego nụ afọ gị ga n'azụ nụ ị ga na-eje n'abatanu ude gị na-edozi nụ ya lụsi ego na Thailand yo afọ gị ga n'azụ nụ ya lụsi ego na Thailand yo iwu odogwu Kazakhstan Prince ye Kamanu Wesabi odogwu malifa na lo onye mụ na-ekwu okwu ya ọ bụ show contact ye onye mụ na-ekwu okwu ya ọ bụ show azamani ye isholo show contact kpọbara ya ịnọgomi Sunday onye mụ isholo show azamani ya ịnọgomi Sunday ya lụsi ego na Kazakhstan ye ịnọgomi Sunday onye nnekwu ego na Kazakhstan ye ịnọgomi Sunday Senior Rollins ye eso n'ife na-alụ akụkọ gị na-akọ ihe okoko Kaza Prince onye ego ị na-anọ ka mmanwụ na-ebe ya ume ume ya ume ume ekwemọka mụ na-etinu show contact na Kazakhstan nnekwu mmanwụ na Thailand odogwu ndị na-emesife ike mgbanụ bụ agbalibe egwu m egwu onye onye ka mụ na-etinu ị na nnukwu ịgbam oho ị na nnukwu ịgbam oho ọsọ ndụ Peter Chinagọrọ m Senior Rollins ye Kaza Prince Daddy nwa mama ya ezigbo nwa ndị obodo ji eme ọnụ nwa baba ya ebele mụ na ebele ga-ezi oyi mụ Olise were ogologo ndụ n'ala isi ike chọọ gị mma maka ndụ bụ isi adịghị agha ndị agbara ụba afa ị na nnukwu Igbo ezi oyi m ị ga na-eje na-abata maka na Olise kwuwa okwu n'isi gị ndị ọjọọ ama mfuyi ife ị ga-ele akọkwala ya Senior Rollins ye eso n'ife na-alụ akụkọ gị na-akọ ihe okoko Kaza Prince onye ego ị na-anọ ka mmanwụ na-ebe ya ume ume ya ume ume ekwemọka mụ na-etinu show contact na Kazakhstan nnekwu mmanwụ na Thailand odogwu ndị na-emesife ike mgbanụ bụ agbalibe egwu m egwu onye onye ka mụ na-etinu ị na nnukwu ịgbam oho ị na nnukwu ịgbam oho isikwa m kene ndị ọyị gị nụ ndị na-emesife ike nụ ndị nwere obe ji eri ego obodo amalogo kedu maka onye ọma Danny Dancy onye nkụ na Gambo onye ọma Dancy na Thailand olu mụ na-ekene Empire Mola Coin na odogwu ndị na-emesife ike nụ afọ gị dị n'egwu onye ọma na-atọ ka isi ejenu kedu maka Chief Obi n'ukwu the youngest chief we oke mmụọ na ị ga-adị nnekwute mmanwụ na-emeghị n'egwu onye ọma Golden nwa mama Golden na Thailand omenaka chi odogwuwe n'oge egwu na-ara Safka nwa mama Tafki so n'ife na-alụnụ onye ọma na Ukraine sevi olu m ekene gị Chidi Solomon we onye kụ na Thailand ye Olise gozie ife na-emenụwe Peter no Benedict ye High life from Panama ị na-anụpụ ịgbamụ na-ebese musical papi eze melody nọ n'ọgbọ